Gọvanọ Anambra Steeti bụ Ọkammụta Masoludo na-ekwu na ọchịchị ya na-aga n'ihu iji wee mejupụta erere nke usoro ọchịchị onye kwuo uche ya site n'ịtọ ntọala maka iwube obodo nke Anambra ga-ekwu obibi ma na-aga n'ihu. Gọvanọ Soludo kwupụtara nke a n'ọgbakọ ndị isi ọchịchị akpọrọ 2024 Executive Council Retreat were ọnọdụ na International Convention Center dị n'Awka. Onye nta akụkọ anyị na ụlọ omeiwu gọọmenti Ejike Abana ga-akọtọpụ akụkọ a. Nzukọ nke ebumnobi ya bụ iji benata mmafu obi nke a na-enwe n'etiti ndị ọrụ gọọmenti na steeti a bụkwa n'iji nebanye anya na ọrụ nke ọchịchị ugbu a na-arụ n'iji fụkwa na ọdịnihu ga-aka mma. Dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu ka emechara ya bụ nzukọ, ka Gọvanọ Soludo kwuru na ya bụ mmemme bụ n'iji lebanye anya n'ọchịchị ya, ihe na-eche ha aka mgba nakwa ụzọ ha ga-esi wee nweta ụsa. Gọvanọ Soludo mere ka amata na ya bụ nzukọ lebara anya n'ọchịchị ya n'ihe ọ kwadoro ime, ihe na-eche ha aka mgba nakwa ụzọ ha ga-esi belata ya. Ọ kwere nkwa na ọchịchị ya ga-abụ nke ga-afụ na steeti a bụ ebe ndị mmadụ ga-ebi, rụọ ọrụ ma dọbata akụnụba ha. O kwuru na afọ 2024 bụ olileanya ma bụrụkwa afọ a na-amanwe ndọrọ ndọrọ, ma kọwaa na ọ ga-abụkwa afọ nke onye ọbụla ga-eti uchu n'ọrụ ya ka Anambra wee bụrụ obodo bụ ịgba.